mmiri a na-eji kịta kedu ihe ị chọrọ iri wee na-enepụ ụbọchị anya? Kedu nri ị chọrọ iri wee gbatịa akwara gị? Ngwasịrị m ka ngosi gị ya anyị na-esi n'ụbọchị nke tata bịa na bụ ojoko. Naanị ihe ị ga-emesi kwesị ite n'ọkụ, were ojoko gị wụnye n'ime ya. Onye ọbụla ị chọrọ tinye ojoko gị n'ime ya, mana ihe anyị ga-esi bụ mkpụrụ ịtọ n'ụbọchị tata. Kwesị ojoko gị were kwuchie ojoko ahụ ọfụma. Ị na-aghọta m na-agwa gị? Ọ bụ na ị chọrọ ikpuchi ojoko a obere oge oyie kwụnye na ifugo. Ọ dịbu n'ala mana o sere enu kịta. Ọ na-achabụ ndụ mana ugbu a ọ chago edo. Na-esonyekwara m, ọ bụ na isichaa ya kufunya bụ ojoko dese n'akụkụ ka ị wee kwadozie ihe iji eri ya bụ ojoko. Ịghọtara? Ka ị kụpụrụ ya bụ ojoko ugbu a nụnwa, were ite sikwesị n'ọkụ, gbanye ya mmanụ. Ifu ka m si kputuo ite m obere mmanụ, wụnye mmanụ anwa yabasị ma ọ bụ na mmanụ anwa dị ọkụ. Ịghọta ya na-agwa gị? Oge adịrọ. Ọ bụ nri gwọmkwọmkwọm ka anyị na-esi n'ụbọchị nke tata. Were ngaji tụgharịa yabasị anwa ọfụma n'ime ite anwa etu m si eme ugbu a. Ọ na-emecha wụnye ose, ife ose dị n'ime ya, tụgharịa ya ọfụma oge adịrọ. Tụgharịa ya kpamkpam. Ifu ka m si mee ya ofere arụ ozugbo ngwa imecha ya iwe were nnu tinye nnu ugbu a. Ifu ka m si obere nnu o, etikwala nnukwu nnu, sikwa na ọmarịcha kụziere gị ụdịrị ya. Ọ bụ na itinye ya tụgharịa ya ọfụma narafia arụ cha. Ọ bụ na ịtụgharịa ya butuo ya rie ya na nri adịgo. Nke a bụ iricha akwara agbatị, akwara kwụrụcha ọtọ, ọsụsa na-agba gị, okpo ofufe na-eme gị, iwe na-enepụ anya ebe ọ bụ na udu mmiri ka nọ. Mmiri chọrọ izogbu mmadụ n'obodo a mana nsogbu adịrọ. Anyị nwere ihe a ga-eji wee nọọ ya bụ ọnọdụ. Ojoko na mmanụ. Sie ya, gwa m na esiri ya. Detuoro m ihe obodo gị na-akpọ plantain n'asụsụ Igbo, mana Igbo izugbo kpọrọ ya ojoko. Ngwa ka emesịa, echefukwala ka ị sọskraịbụ. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa anụ.